ka ụwa dum na-eme mmemme ụbọchị ichekwa ọnọdụ ihu igwe na mba ụwa taa bụ abalị 16 ọnwa Septemba. ABS gagharịrị n'ezinụzọ wee chọọ uche ndị mmadụ iji wee chọpụta ihe ha madebere banyere ọnọdụ ihu igwe, tinyere ọnọdụ dịgasị iche iche nke na-eso ọnọdụ a n'ebe ndụ mmadụ nọ. N'ahịa eke ọka nke na-ekwo ekwo achọpụtara na ọtụtụ ndị a gbara ajụjụ ọnụ n'ebe ahụ amaghịdị ere ihe banyere ọnọdụ ihu igwe. Chibụzọ Obidike, onye nta akụkọ anyị, ga-eduzi anyị ugbu a n'ịkọrọ anyị akụkọ a n'uju. Kosiladị, Nwaada Ọdịnaka Okonkwo gwara ABS na ya bụ ihu igwe akpọrọ ozone layer bụ nke adịmkpa ya gafere ihe mmụta sayensị n'ihi na ọ na-agbanwe ihu igwe. Onye nke ọzọ bụ Nwaada Osas Sara, onye nke si Ọnịcha, kọwara ozone layer dịka ya bụ akụrụngwa na-ekpuchigide ihu igwe mee ka oke anwụ ghara ịchagbu ndị nọ n'ụwa, wee kwue na ọ dị mkpa ka a na-echekwaba ya. Otu na-ahụ maka gburugburu nọ na steeti a were ohere a wee kesaa ihe eserese nke na-akwado ndị mmadụ ka ha na-akpa akparamagwa nke ga-enyere aka chekwaba ihu igwe, dịka iwufu atịtị n'ụzọ kwesịrị ekwesị nakwa ibenata iji ụmụ akụrụngwa na-emebi ihu igwe. Ebe otu gọọmenti dị iche iche bagidekwara n'ịkụziri ndị mmadụ gbasara ya bụ ihu igwe, a na-akpọkwa oku ka eziga ya bụ ozi n'ụlọ akwụkwọ nakwa n'ọma ahịa